For actually, Makanjuo Maka Mazi Nnamdi Kanu from Afaruku Ibe, Kuno Maya, Abia State. Nnamdi Kanu has been in Nigerian custody of the Department of Secret Service for years now, and ndị Igbo na-agba Christmas, ana-atanu, ana-awụpụ and all that. As Honorable Nwanna, so I remember Oliver Diko Kokoro oge Ojukwu no na Eza in Africa. So no onye nwanne ya no n'ụzọ. Na onye ahụ na ife oriri ada agụ ya. And also no onye ahụ na ụra ada atụ ya. But I wonder why Mazi Nnamdi Kanu is in detention. Onye ọbụla na-eri, na-aṅụ, na-agba moto, na-arụ ụlọ, na-emepe ụlọ and all that. Nwere onye si ya emepe n'ụlọ. But I'm only appealing. And when onye na-agwa ife focus ime, I just want to draw your conscience, your curiosity, your mind. Maybe in ichefugo na Mazi Nnamdi Kanu bụ nwanne anyị, ọ nọ n'ụzọ, ọ nọ na mkpọrọ. Onye a na-akpọ Sunday Igbo onye Yoruba. Sunday Igbo ihe asị o mere dị similar to ihe Nnamdi Kanu mere. All of us knew how Sunday Igbo's case ended. I tell you the truth, quote me anywhere. Igbo leaders is repeatable. Onwe Ifeanyi Donsukwu, Ifeanyi Donsukwu, Anyi Dons. Ọ sị na Igbo bụ mgbọrọgwụ Nigeria, eziokwu ka ọ bụ. Ọ sị na Igbo bụ enyi na Igbo bụ mgbọrọgwụ Nigeria. Ife ndị Igbo emenwere onwere ndị ọzọ ga-eme ya. Let me start from my own governor, the executive governor of Enugu State. Oh, yeah, one with pinnacle oil. A billionaire before being a politics. Governor of Enugu State, His Excellency, one name, Dr. Peter Ndubisimba, Governor Hope Uzodimma, Governor Francis Nwifuru, Governor Alex Oti, the Governor of Governor of Governor Mabogo Enugu State, Abia, Imo, Anambra Charles Soludo, former Governor Central Bank. When all these people come together, you are their senators, are the rep, are the Umu Igbo na-enye nsogbu. Go Bumbu Igbo nwere ego na-ata gị for na comment section. Ego Umu Igbo nwere singing, na-agụ egwu ndị nwe craft na singing. Hapụ kene nu Nnamdi Kanu ka ama n'udo ọ ga-adị. Ọ bụ na Mazi Nnamdi Kanu pụta ọ bụzie n'udo adịrị amalụ. I tell you the truth, aha m bụ Okwuluora. Ihe niile a na-akpa afa. Tag Igbo billionaires niile a na-eme ọkanga na Christmas a. Gwa ha na ofu onye n'ime fa, Mazi Nnamdi Kanu na under DSS custody. I tell you today, ọ bụ na ife niile Igbo ji biri pụta ilo, a ga-arapụ Nnamdi Kanu before 3 days. Igwe Mokwu Buhari bụ a military man. Buhari the hardened. It's understandable. Na Buhari bụ onye army. Buhari the hardened. President Bola Ahmed Tinubu abụrụ ajọ mmadụ. Ndị Igbo ajụbere ajụjụ. You can imagine Zenko. You can imagine Chukwuemeka Ononkwo. You can imagine Bishop Ozoboro. You can imagine mmadụ ka Bernard Edenakpa Ugo. You can imagine mmadụ ka Friday Edenakpa Ugo. You can imagine mmadụ ka Nnọli Nnaji. They representing Kano East and West na federal rep. You can imagine Pinnacle Oil, Governor Enugu State. All of them, Kubumu Igbo Jide Ebube, importers and exporters, Igbos in diaspora, Igbo diplomats, Igbos in American military, Igbos in British military, Igbos in Canadian Air Force, Igbos in Russian Air Force, Igbos in United Nations, Igbos in EU, Igbos in all nooks and crannies of this life. A May meeting, onye ọbụla bịa Abuja, si President Bola Ahmed Tinubu biko, na enwe ife ndị Igbo mee ya gbaghalụ. President ya biko, na enwe one wish. Give us Mazi Nnamdi Kanu. Let's go home and do our homework. Nobody's fighting. Nobody's carrying arms. Nobody's provocating for provocating. Biko, President Bola Ahmed Tinubu ga-akpọrọ Mazi Nnamdi kponye ndị Igbo, Mazi Nnamdi Kanu. Na-abụ onye Igbo ọbụla ịgbasiri ike, boy dey na comment section. Na-anya lekwechi ụbọ ọkadigbo. Oge a bụ oge a na-atụ ndị Igbo egwu. Ife a na Igbo prominent man egwu tụọ gị.
Kita ya na-emezu bụ ibu ifu ofu nwa Igbo na-erube 30 years. O buru convoy 30 na harass onye ọbụla. Afụ gị n'ụzọ apịa gị karị. Ife a bụrụ ife eji mara ndị Igbo. All due to insecurity, all due to uncertainty. Onye ọbụla, every analyst na-ekwu na ọ bụrụ na arapụ Nnamdi Kanu na udo ga-adị. Rapụ kedunu Nnamdi Kanu, rapụ kenenu ya. Ịrapụ Mazi Nnamdi Kanu dị simple. Why kesi Sunday Igbo ho jidi wee dị izi? Ọ maka na ndị nwe Sunday Igbo ho bịara okwu ya. Enwere kombasi enu kata, enu na Southeast governors, or Southeast senators, or Southeast rep members, or Southeast billionaires, or Igbos in diaspora, onye ọbụla bịara eruo 50 or 100. Jena Sovila, Dalu president in Ana. Whether you like President Tinubu or not, he is the president, commander-in-chief of the armed forces, Federal Republic of Nigeria. Abu ne like Tinubu for the fact in him meet the Aiga Dalianana. You might not be prostrating for the president, but for presidency, for the seat of presidency, for the seat of president. Therefore, you can imagine about Yeri Nabia together, Ja Abuja, His Excellency, Peter Obi. I just some number no to the nature Mazi Nnamdi Kanu, Sunday Igbo. What is the difference? What happened? Why age in Yonya soft landing? Why age law Kuonya for so many years? Ndi Igbo listen. Or there was a funny. Mazi Nnamdi Kanu is a father. Mazi Nnamdi Kanu was someone's son. The parents were in Yefa in his absence. Due to if na young wherever man again.